ka soro na ike bụ Chinwendu ike bụ Chioma Ojukwu na Kemgbe Igbo na-eme emume ncheta ọmụmụ ha. Ezinụlọ eze na-ekele Chineke ka Reginald eze na-eme emume ncheta ọmụmụ ya. Chigozie Iwuchukwu na-arịọ maka ezumike mkpụrụ obi bara ihe ntu. Ezinụlọ ihe kiri ọnụmasọ na nwosu na-arịọ maka ezumike mkpụrụ obi Cosmos Ọbara, Monsignor Damian Ọbara, Angela Ụzọka, Bernard Nwosu, Gabriel Nwosu. Ezinụlọ Udoji na-arịọ maka mkpụrụ obi Joe Udoji, Bon Davis Ofe na-arịọ maka ezumike mkpụrụ obi Ibadala Clement Ofegwu, Susanna Chinye Ofegwu, Bada Rose Ofegwu Ọnọ, Mma Regina Ofegwu, Mma Rose Ogige. Ka mkpụrụ obi niile anyị kpọpụtara taa na mkpụrụ obi niile kwere mbara onye isi nchụaja tata bụ ụkọchukwu Peter Amanye. Ka anyị kwulite ọtọ were obi aṅụrị wee tinye ọtọ n'ukwe.
anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche maka mmeso ọma ya n'ebe anyị nọ maka osimkpọkọ anyị ụbọchị taa bụ Sọnde nke iri isii n'oge ụka na-anaghị ego n'emume anyị jikwa ya na-ekele ya dịka esi kpụpụta maka ebumnuche anyị dị iche iche anyị ga-eche ya n'ihu wee na-arịọkwa ya maka ebumnuche anyị ndị ọzọkwa dịka anyị na-ekwupụta ahụ dịka anyị ebumnuche na-arịọkwa ya maka ọgọ ebere na amara ya n'isi anyị niile ọkachakwa ebe ndị okorobịa na agbọghọbịa niile ụmụnne m na Kristi iji kwado onwe anyị nke ọma maka emume Yukarịstịa ka anyị nyochaa na akọnuche anyị nwere ọtụtụ mgbaghara maka mmehie ekwupụta nkwa Chineke eji ike niile
onye nwe anyị biko mere anyị ndị ezinụlọ gị ebere were obiọma gị mụbara anyị onyinye nke amara gị meenu ka anyị na-eji okwukwe nchekwube ịhụnanya na-ekpo ọkụ na-efe gị mgbe niile anyị wee kwụsị ike n'ịtụ anya ọbịbịa gị site n'idebe iwu gị. Anyị na-arụ ihe ndị a site na ndị onye anyị Jesu Kristi nwa gị onye nyere anyị ndụ na-achị ndị nwere otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa atụ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Jenesis. Osebụwa Chineke bịakwutere Abraham n'okpuru osisi nke Mamre. Oge ahụ, Abraham nọ n'ọnụ ụzọ ụlọ ikwu ya n'ihi na ọ bụ n'oge ehihie mgbe oke ekpomọkụ dị. Ka o welitere anya elu, ọ hụrụ ụmụ nwoke atọ ka ha butere ya ebe ahụ. Ozugbo ọ hụrụ ha, o jiri ọsọ si n'ọnụ ụzọ ụlọ ikwu gbakwuje ha isi ha. Ọ bulatara isi n'ala sekpuru sị, "Di nwenu, ọ bụrụ na ị hụrụ n'anya, agafekwala odibo gị. Aga m ekutere unu obere mmiri ka unu wee sachaa ụkwụ unu. Bịa, dị n'ala, zuru ike n'okpuru osisi a. Aga m ewetara unu obere achịcha nke ga-agba unu ume tupu unu agawa n'ihu n'iju unu. Ka ọ bụrụ ka e ritere na unu bata n'ụlọ odibo." Ha wee zaa ya sị, "Mee otu i kwuru." Abraham wee jiri ọsọ gawa n'ime ụlọ ikwu ahụ, wee kpọọ Sera sị ya, "Kulie ọsọ ọsọ, gwakọ iko ntụ ọka atọ, were ya meta achịcha." Abraham bịakwa jiri ọsọ gaa kpọta otu nwa ehi doro ahụ mara mma, onye ya nwe odibo ya, onye ji ọsọ were ya kwado ihe oriri. Mgbe e sichara, ọ butere ha nri ahụ, ma mmiri ara ehi ma anụ nwa ehi ahụ, dọsa ya n'ihu ha. Ya onwe ya guzo ọtọ n'ihu ha n'okpuru osisi ahụ. Ka ha na-eri nri, ha jụọ ya sị, "Ebee ka nwunye gị Sera nọ?" O wee zaa ha sị, "Ọ nọ n'ime ụlọ ikwu." Onye ọbịa ahụ wee gwa ya sị, "N'oge ugbu a n'afọ ọzọ, aga m abịa leta gị. Mgbe ahụ, nwunye gị ga-eku nwa nwoke n'aka."
dị nsọ, onye ezi omume aka ya bụ ọtọ, onye na-eche eziokwu n'obi ya, onye na-ejighị ire ya ekwutọ mmadụ ibe ya. Onye ya na onye agbata obi ya na-anọ ịbanye n'okwu n'ụka, onye na-ejighị anya ahụ onye kpọrọ ekwu na-achọ, ma o nwere nnukwu nsọpụrụ maka ndị na-atụrụ onye nwe anyị egwu. Ihe na-anaghị ana nnukwu ihe, onye na-anaghị anara wuf iji kpegide onye ikpe na onye ọbụla na-eme ihe ndị a ga-emume n'oge iru ala. Mgbe Chineke kenyere m ọrụ ikwupụtara ụmụ okwu ya n'uju ya, nke bụ na ihe omimi ahụ ezoro ezo kemgbe ụwa bidoro ka a na-ekpughere ndị nsọ ya n'oge ugbu a. Ọ bụ uche Chineke ime ka ha mata ebube ahụ karịrị akụnụba nke ụwa, nke ihe omimi nke a na-ewetara ndị mba ọzọ. Ọ bụ ihe omimi nke Kristi, onye bi n'ime ụlọ na onye nchekwube nke otuto ụlọ. Lekwa Kristi ahụ anyị na-ekwupụta. Anyị na-adụkwa mmadụ niile ọdụ, werekwa njọ amamihe na-akụziri ha ihe, bịakwa na-atụ anya ime ka onye ọbụla tozuo oke n'ime Kristi. Okwu nke osebụ
ebe otu nwaanyị a na-akpọ Mata nabatara ya ka onye ọka ọbịa ụlọ ya. Mata nwere nwanne nwaanyị a na-akpọ Mary, onye nọdụrụ ala n'okwu onye nwaanyị ịnụ nkụzi ya. Ma uche Mata gbasasịrị agbasasị ebe ọ nọ na-adọrị naanị ya maka niile ọbịa. Ọ bịakwutere Jesu jụọ ya sị, onye nwaanyị, ọ masaghị gị na nwanne m nwaanyị hapụrụ naanị ije ozi niile nọ n'ụlọ a? Gwa ya ka ọ bịa nyere m aka. Ma onye nwaanyị zara ya sị, Mata, Mata, ị na-esogbu onwe gị n'ihe ọtụtụ, ma otu ihe bụ ihe dị mkpa. Mary ahọtala nke ka mma, nke a na-agaghị anapụ ya. Oziọma kwụsịrịwa. Otuto dịrị Jesu. Ọzọkwa, ndị hụrụ n'anya na Kristi bụ na Bọlachi, a gaziere unu. Taa bụ Sọnde nke 16 n'oge ụka na-aga n'emume ka nzukọ nke iwe anyị Jesu Kristi kpọkọrọ mụ na gị ọnụ, ime ka anyị nwee ike mata mkpa ọ dị ịbụ ndị na-enye enyemaka n'ebe mmadụ ibe anyị nọ, inwe mmụọ nke ịnabata onye ọbịa, mmụọ nke inye ọgọ, ime onyinye afọ ọma, onyinye ebere nke Chineke. Dịka esiri gwa anyị maka esiri gụpụta n'ihe ọgụgụ nke mbụ, anyị gụrụ akụkọ maka Abraham bụ nna anyị n'ime okwukwe. Anyị gụrụ akụkọ maka Abraham site na isi nke 17, the book of Genesis chapter 17. Anyị ga-ahụ otu Chineke esiri kpọọ Abraham, onye gbara afọ 99 years, a very elderly man. Mana Chineke asị ya, Abraham, achọrọ m ka ime ike bụrụ onye ga-ejere m ozi. Abraham, n'ihi na ọ bụ Chineke kpọrọ ya oku ahụ, Abraham ewee hapụ ihe niile jewe ozi ahụ Chineke kpọrọ ya. N'ihi na n'ezie Abraham bịara nabata oku Chineke kpọrọ ya. Chineke wee sizie ya, agaghị ụzọ akpọ gị Abraham, a ga-akpọzi gị Abraham, n'ihi na aga m esi n'ime gị wee nwee ike mụpụta ọtụtụ ụmụ. Aga m esi n'ime gị mụpụta ọtụtụ mba. Aga m esi n'ime gị mụpụta ọtụtụ eze na ndị ọchịchị dị iche iche. Ma n'oge Chineke na-agwa Abraham okwu a, Abraham amatachabeghị onye Chineke bụ. Mana n'ihi na Abraham nwere olileanya n'ime Chineke, okwu ahụ a na-akpọ ya, Abraham ewepali ije ahụ wee na-eje. Mana Chineke wee gwa Abraham si, ị na aga m agọzi gị, na ị ga-abụ ngọzi nye mmadụ niile.
nwaanyị gị na nwoke ya a na-akpọ Sarai, a ga-agbanwe aha ya, ọ ga-ahụzi Sarai, a ga-akpọzi ya Sara, nke pụtara na ọ ga-abụkwa nne ọtụtụ mmadụ. Mana n'ezie na aga m agọzi gị na ị ga-amụta nwa. Oge Chineke gwara Abraham ma kpughere ya ihe omimi a, Abraham chịrị ọchị wee zute onwe ya sị, ọ bụ onye gbara afọ 100 bụ onye ga-enwefe ike ịmụta nwa. Mana Chineke bụ Chineke. Ọ bụ ya bụ ihe mere Abraham ji tụkwasị obi n'ebe Chineke nọ, n'ihi na n'ezie ọ bụ Chineke ahụ kpọrọ ya oku. Ya meziri ihe ọgụgụ nke anyị gụrụ n'ụbọchị taa, the chapter 18, wee na-agwazi anyị otu Abraham jiri na-elezi anya maka ihe ọma na nkwa Chineke ekwere ya otu ọ ga-esi mezuo. Ka Abraham nọ wee ebe ọ nọ na ndo na-ezu ike, ka Abraham hụrụ ụmụ nwoke ndị na-agafenụ. Abraham wee bido jụwa ha ebe unu na-eje. Ha wee sị ya, Abraham, ka ọ hụrụ ha dịka ndị ọbịa, n'ihi na n'ezie o nwela mmụọ nke ịrụrụ Chineke ọrụ ka o jikọta n'ezie na ndị a bụ ndị niile enyemaka. Abraham ewute jụwa ha, ebe unu na-agafe ebe obi m, ọ ka nụ mma na ọ dị mma ka unu wee nwee ike bata ka m sachaa n'ụkwụ, ka unu wee nwee ike bata ka m nwee ike chere nụ nri, unu wee nwee ike bata ka m nwee ike lee n'ọbịa. Ọ bụ ya bụ ihe Abraham mere n'ebe ndị ahụ ọ hụrụ dịka ndị strangers. Mana dị onwe ya amatahụ na ọ bụ site n'ilete ndị a ka o si eletekwa Chineke. Mana n'ebe Abraham na anyị ga-ajụ ajụjụ sị, Abraham, gịnị mere o jiri mee ọgụ a n'ebe ndị ya nọ? How did Abraham begin to recognize these people? How did Abraham go as far as entertaining these people? Kedu ka o siri nwee ike lete ha? N'ihi na n'ezie ọ bụ onye ahụ jupụtara n'olileanya n'ebe Chineke nọ. Ọ bụ onye ahụ jupụtara na mmụọ nke ịhụnanya n'ebe mmadụ ibe ya nọ. N'ihi na ọ bụ onye ahụ jupụtaziri n'ime ha anyị na-akpọzi make of human kindness, wee na-asịzi n'ezie kedu ka m ga-esi nwee ike nye aka nyere mmadụ ibe m aka, kedu ka m ga-esi nwee ike kelee Chineke maka ihe ọma bụ ihe ọ kwadoro imere m. N'ihi na Abraham bịara n'ụzọ dị etu a na-eletezi ndị agbata obi ya ụzọ Abraham jiri lete Chineke. Dịka anyị siri gụọ n'akwụkwọ ndị Hibru chapter 13 verse 2, wee na-asị anyị na ọtụtụ ndị mmadụ esitere ilete ndị ọbịa, ilete ndị agbata obi ha ndị ha na-amaghị, wee si ụzọ dị etu ahụ wee nabata Chineke. Ihe ọgụgụ nke abụọ ndị m hụrụ n'anya, Pọl dị asọ wee na-arụtụrụ anyị aka mkpa ọ dị anyị nwa bụ ndị otu Kristi ịgba mbọ inye aka n'ịrụzu ọrụ nke Kristi rụrụ n'etiti anyị. Ịrụzu ọrụ ahụ bụ ọrụ ndị nke fọrọ afọ, ọrụ ndị nke fọrọ n'iwulite ahụ Kristi, ọrụ ndị nke fọrọ afọ n'ime ka mmadụ zuo oke n'ime Chineke, ọrụ ndị nke fọrọ afọ n'ime ka amara Chineke wee nwee ike bara mmadụ niile n'ụba. Ọ bụ ya bụ ihe Pọl dị asọ ji wee na-asị anyị na anyị bụ ndị ahụ bụzi obe nke Kristi, ndị ahụ bụ site n'ọrụ anyị na-arụ, enyemaka anyị na-enye na mbọ anyị na-agba n'ebe mmadụ ibe anyị nọ.
Jizọs dị etu a si wee na-arụzi ma na-arụjupụta ọrụ ndị ahụ fọdụrụ n'ime ọrụ nke Kristi nwere n'ebe anyị nọ. N'oziọma nke ụbọchị taa, oziọma ka anyị na-anụ akụkọ maka Mary, Martha na Jesu. Jesu wee bịa na be Martha na Mary. Martha wee gaa na-akwado maka ihe oriri, na-akwado maka ileta Jesu Kristi ọbịa. Mary nwanne ya nwanyị ewega nnukwu Jesu wee na-ege ntị ka o nwee ike nụrụ ozi nke esi n'ọnụ onye nzọpụta wee na-apụta. Anyị lee anya n'ezie, o nwere ike Jesu Kristi na-abịa debe Martha na Mary customarily, n'ihi na ọ bụ onye na-ezi ozi, onye na-aga ebe dị iche iche wee na-arụ ọrụ Chineke. Ụfọdụ oge ya bụrụ oge ihe na-esiri ike, ma ọ bụ oge ọ na-edere time for relaxation, oge ọ ga-ezu ike, ya ejitesie enwere ndị ewu ndị enyi m ndị na-enyere m aka, ya enwe ike jee ebe ahụ gaa zuru ike. O nwere ike oge niile Jesu Kristi na-abata, Mary na-akwado ihe oriri wee na-enye Jesu. Oge niile Jesu Kristi bịara ebe ahụ, Martha na-agbagharị na-akwado wee na-enye Jesu Kristi ihe oriri. Mana n'ụbọchị taa Jesu Kristi bịara, Martha o nwere ike chekwasị na ọkwa otu ihe ahụ ka Jesu Kristi nidiri. Maybe whenever she does that and brought out all the meals she has prepared, Jesus accepted and Jesus fed, he ate all she brought. So mana n'ụbọchị taazi ka Jesu Kristi batara ebe ahụ, Martha ebidokwa gawa n'ihu ka o nwee ike kwado ihe ọ na-akwado. Mary nwanne ya nwaanyị onye nke nọkwa n'ụbọchị ahụ aga nnukwu Jesu gaa juu na-ege ntị. Martha wee jụwazi, nna m ukwu, gịnị mere iji hapụ nwanne m nwaanyị bụ Mary ya nọrọ n'ụkwụ gị, ma na-adọdigbo onwe m na-agbagharị ka m nwee ike kwadoro gị ihe ị ga-eri? Hapụrụ ya ka o nwee ike bịa nyere m aka. Jesu Kristi asị, Martha, Martha, ị na-adọligbo onwe gị maka ọtụtụ ihe, ị na-echegbu onwe gị maka ihe ndị dị iche iche, ihe ndị ụfọdụ na-abachaghị uru. Mana ana m agwa gị na nwanne gị nwaanyị bụ Mary na ọ họrọla nke ka mma, enwekwana onye ọbụla ga-anapụ ya ahụ. Gịnị ka ihe a na-akọwara anyị? N'ezie, ndị m hụrụ n'anya, ọ bụrụ na Jesu Kristi na-agwa Martha na ihe na-eme bụ ihe na-adịghị mma, because Jesus knew that Martha was doing something that was so beautiful, so important, so nice. Ịkwado nri, ịrụ ọrụ, ile ya ọbịa. Mana o nwere ike ọ na-ajụ Martha, ọ wezie ihe ị na-eme na dị mma, mana ị mara n'ihe m kwuru bịa n'ụlọ gị taa. Do you know why I'm here today? Do you know, ị mara na ọ bụ na abịara m maka ihe oriri, ọ bụ na abịara m iziga ozi ọma, ma ọ na-abịara m ka m nwee ike kọwara gị ihe gbasara Chineke? Mana n'ezie, nwanne gị nwaanyị onye kọtara ihe m kwuru bịa, onye bịara du ọdụ n'ụkwụ m wee na-ege ntị. Ihe ọ na-akọwara anyị abụrụ na ọtụtụ oge na ndụ anyị dịka ndị otu Kristi, dịka ụmụ Chineke, anyị anaghị enwe oge anyị ga-eji bịakwute di nwenụ wee nwee ike gee ya ntị mara ihe ọ na-asị anyị mee. Sometimes anyị na-arụgbu onwe anyị n'ọrụ, anyị na-adọligbu onwe anyị,
anyị na-eme ọtụtụ ihe mana ọtụtụ ihe ndị anyị na-eme ha bara uru mana ụfọdụ oge anyị anaghị ajụkwa ma ihe ndị anyị na-eme ọ na-adabakwa n'uche Chineke. Ihe ndị anyị na-eme ọ bụkwa ihe na-enye Chineke ekele na otito? Ihe ndị anyị na-eme ọ bụkwa ihe ndị na-ewetara anyị afọ ojuju na obiọma nke ahụ na-aba n'ime mmụọ mmadụ wee nwee ike mee ya ezi nwa Chineke? So n'ezie mmeri awụrụ onye họrọ na nke ahụ ka mma. Mmeri awụrụ onye họrọ ịnụrụ ihe di nwụrụ na-ekwu wee nwee ike site n'ihe ahụ di nwụrụ na-ekwu mee uche Chineke. Ya wụrụ na ndụ anyị dịka mmadụ anyị ga-asị na Jesu Kristi emezighị lekwuru onye nọ ebe a na-atagbu ahụhụ na-akwado ihe ị ga-eri na-adọligbo onwe ya ga-apụtazi lezie nwanne ya nwaanyị onye nke nụ idol ya gwazie ya sị nke ọ họrọ na oke ka mma. In our own understanding, in our own judgment, anyị ga-asị no, Jesu Kristi ebuteghị ya. Mana Jesu Kristi n'ezie ihe ọ na-ekwu abụghị na mmadụ ihe na-emewe ihe ọjọọ ọ ihe na-eme adịghị mma, mana n'ezie ihe na-eme dị mma. Mara na tupu ga-ebido mewe ihe ahụ ị na-eme ị ga-enwe ike mara ma ọ bụ uche Chineke. Ị ga-enwe ike mara ma ọ malitekwere na Chineke. Ị ga-enwe ike mara ma ọ bụ ihe na-enye Chineke otuto. Ka anyị gbakọrọ taa ndị m hụrụ n'anya wee na-ekele Chineke wee na-arịọ ebere na amara ya. Ka anyị chebaa n'echiche maka okwu Chineke kpọrọ anyị to be hospitable, inyere ndị mmadụ ibe anyị aka. Enyemaka ahụ bụkwa na enyemaka nke na-eme anyị wee nwee ike ghọtakwuo Chukwu nke ọma biko dịka uche Chineke siri chọọ wee nwee ike si ụzọ dị etu a bụrụ ndị ga-agbara ndị nwere na Chineke ezi aka ebe. Dịka ndị okorobịa na agbọghọbịa anyị na-eme mmemme Youth ha taa, anyị nwere ike ịhụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa dịka Meri onye nke ahụ nọ n'ukwu Jesu na-ege ntị. Ụfọdụ oge n'ime ezinụlọ, ụfọdụ ndị na-eto eto anaghịzi ege ntị n'ebe nne na nna nọ. Ụfọdụ oge ihe papa na mama kwuru nwere ike ọ dịzie ka ha hụrụ na-ekwu adabaghị adaba. Ma Jesu Kristi na-akpọ anyị oku dịka ndị na-eto eto ige ntị n'ebe nne na nna anyị nọ, n'okwu ha na-agwa anyị, na mmazi ha na-amaziri anyị, na nduzi ha na-eduzi anyị. Nọ site n'ụzọ dị etu a ka anyị ga-eji nwee ike kpatakwuo, because ha wụrụ ndị nwere amamihe karịa anyị. Ha wụ ndị ha gaala ọtụtụ ebe dị iche iche. Ha wụ ndị hụrụ ọtụtụ ihe dị iche iche n'ime ndụ ha. Oge ha na-ekwu okwu, ụfọdụ oge ha na-ekwu out of experience. Oge ha na-agwa anyị, na-adụ anyị ọdụ, ha na-achọ ka ha nwee ike bụrụ ndị ga-anọ ndụ hụ na ụmụ ha mere ya ọfụma, na mistakes ndị ha mere n'ime ndụ ha na ụmụ ha emeghụ ya. No dad, no mom would want the child to enter into the troubles he or she entered when she was a youth or he was a youth. So ya mere na ndụmọdụ nke dị nwere na Chineke na-adụ anyị abụrụ ige ntị, the quality of listening. Oge m bịara na St. Jerome's, within a few weeks m bịara, ya wụrụ oge a na-eje retreat. M ewegwa ndị mmadụ sị, Fada ga-ejekwa retreat. Mana oge m kwuru na a ga-eje retreat ahụ, mmele anya hụ reaction. A sị ya ọ bịakwara bịa ya ejewe retreat or some sort of that.
how in Akwani in a retreat or in Akwani in a bar. So for there was the impression that I got. Hear me. And sometimes when you express yourself and then especially about Hebasara Aru Chineke, Hebasara Ndu Chineke, Hebasara Otu Esi Aru Chineke, give me no chain no chamara, you will take Kufure, you will take Italy Pugakoma, Mahoni Kufurena. So for me, I thought and then understood that I may have spoken more than expected. I would have kept it in a cooler. The mindset of where I was when you go and you let the people know that you are going on retreat. So nobody this time to engage in time for quiet, silent moments. How we hear Madam Maker, or hear Mary Mary, Nuku Jesu. You won't go get Jimmy Kenoro, get to the Dimon and Chineke no. The guy say, no, I'm not 3 man in our already teach, and then our 3 jobs, and then our 2. From morning, Gagafe, night, from night, Gagafe bar. You are busy, very busy. When they got on our phone, they say, no, I'm not available because they please don't call me later. Got boy later on. He said, no, I'm not available now. Please, can we reschedule it? Always busy, always busy, always busy. Man, I didn't want to actually see always to be busy is important, but also to be reflective, to enter into yourself, to understand yourself properly. They are very, very important. The world we live today is a busy world. How na ime business, in activities, in doing one thing or the other. Out of the business that we have among us in our lives, that it is also proper to have moments of quietude, moments of reflective engagements. Psalm 46 verse 10 we say, be still and know that I am God. Haju limo begin lime mongi ki we wike mara n'ezie na abụ Chineke. Oge gaga n'agịga mmiri, gaga ebe flowers no, to see nature and to be with nature. Oge ahụ ịnọ n'ime enwere ike desert experience. Oge ahụ ka ị ga-anụ na-anụ olu Chineke ahụ nke na-agwa gị site n'ime obi gị wee na-atụziri gị aka dịka mmeri ji nọrọ n'okwu Jesu wee na-anụ ihe dị nwere na Chineke na-agwa ya. So ka anyị na-arịọ dị nwere na Chineke n'ụbọchị taa maka ebere ya na amara ya, ka anyị na-arịọ ya ka o nwee ike nye anyị ikikere nghọta ndụ anyị dịka ụmụ Chineke, n'ime ohere anyị ga-eji nwee ike nọnyere dị nwenụ, ohere anyị ga-eji nwee ike nọrọ n'ụkwụ ya dịka Meri, ohere anyị ga-eji nwee ike nwee mmụọ nke ekpere, nwee oge ekpere, ohere anyị ga-eji nwee ike mara n'ezie na ihe niile na-amalite n'ime Chineke wee nwee ike na-agwụchakwa n'ime Chineke. Ọ bụ ya bụ ihe dị nwere na Chineke na-eme ka anyị ghọtakwuo n'ụbọchị taa na ihe ndụ nke ịrụ ọrụ, ndụ nke igbo odibo dị mkpa.
mana ndụ igbo odibo ahụ nke malitere na Chineke na-enyere anyị aka anyị wee nwee ike zuo oke, anyị wee nwee ike mee ya n'ụzọ ọ ga-ededere anyị mma ma nyekwa Chineke ekele n'otuto. Ka ndị anyị dị Samaria nwee ike nyere anyị aka n'ekpere, ka anyị nwee ike soro n'ime isonye Meri onye nke nọ n'okwu Jesu wee nwee ike na-anụ okwu Chineke. Ka ndị anyị dị Samaria onye nke nọkwara n'okwu nke nwa ya bụ Jesu Kristi nwee ike nọnye n'ekpere n'ebe anyị nọ. Ka ụbọchị niile nke ndụ anyị ka anyị nwee ike nwee mmụọ, nwee obi anyị ga-eji nọrọ n'okwu Jesu, nọgidesi ike na-ege ya ntị. Ọ bụ ya bụ ozi nke dị nwere na Chineke na-ezi anyị. Ka anyị na-eme ya, ka mara Chineke nwee ike bara anyị ụba, ka ngọzi ya wee nwee ike duru anyị na ndụ anyị niile. Nke a bụ ekpere anyị site na Kristi onye nwe anyị.